Ugwumba. Ee, etu ndị Igbo si nabata Rangers mgbe ahụ? Mgbe anwa na ihe anyị na-aza bụ East Central State ka anyị ncha bụ, ma Imo, ma Abia, ma Ebonyi, ma everything bụ one state mgbe ahụ. So onye ọbụla, onye Igbo ọbụla na-asupport Rangers, ma rukwa ma echi o hapụkwa na enwezi enyi mba nwee nke a, nwee nke a. Rangers jekwa ịgba bọọlụ na Aba, otu a ka Aba ga-esikwa ju stadium niile. Ha ji ịgba bọọlụ n'Owerri, otu akwa ka a ga-esi. So ndị Igbo kachikwa Rangers a. Ọ club ha ji eme ọnụ, club na-ejebe relegation since afọ mụrụ ya wee ruo today, ka bụ proud of ndị Igbo and everything. Ihe dị iche na ya na bụ na ndị na-ana aza asụ Igbo bataziri na ya na everything, maka mgbe anyị na-ekwughị ihe a bụ sọsọ ndị mgbe ahụ amacha ọka anyị bụ anara travel to another club si na ị na-eji ịgba bọọlụ or anything. Na-amachọ ịgbachara ana ewere gị na Rangers, enye gị ọrụ na Sports Council, ewere gị na Vasco, enye gị ọrụ na P&T. So ụdị mgbarị na a na-agbarị na adịrọ mgbe anwa. So ebe a ka anyị nọ, either na ịgbara Rangers or na ịgba Vasco or na ịgbara other clubs nọkwa around Igbo land. Ebe a ka anyị nọgidezi ịrịtayazi, ịrụbazi ọrụ na Sports Council, ịbụ Sports Council staff, nọziara ebe anwa mewe ya pension na every other thing. Ya bụ na enweghị dịka etu ị ga-esi si na ihe a bụ ụgwọ a kwụrụ dịka onye na-agbara Rangers bọọlụ dịka ọ dị ugbu a, mgbe a na kịta a na-akwụ ụgwọ, enweghị mgbe a nọkọtasị oke n'ọnwa mbụ eruru na ihe bago na-abalị bụ ego a kwụrụ? Mba, ihe dị mgbe anwa bụ na ewere gị ka onye ọrụ oyibo. Enwere ka ọrụ onye ọrụ oyibo. Ewere anyị ncha niile na Sports Commission, nye anyị level 7, level 6. Isizi ebe a na-egrow ka ndị ọzọ si egrow. Ewere ihe dị ka mgbe anwa na akwụrụ gị nnukwu ụgwọ dị otu a ka ime nka mee nka. So ọrụ oyibo anwa, in short, mgbe izu anyị bido, ọ na-abụ anyị gbasa ọrụ, anyị eje training na mgbede. Agbasa ọrụ oyibo n'ụtụtụ, efifie, mgbede anyị eje training. So o nwere ihe dị ka nọọ ọrụ anyị ka ọ bụbụ bọọlụ. Bọọlụ abụrụ ọrụ anyị mgbe anwa nọọ ha ji apass time ihe aja. Mana mgbe a bịazi onyebezie anyị afa, nyebezie anyị ihe ndị ọzọ na ndị ọzọ, bọọlụ sizi ebe anwa na-egrow, na-egrow. So anyị dị happy na anyị lay the foundation, maka ọ bụrụ ugbu a ka ihe a na-emenụ, ịka bịa n'obodo oyibo mee m interview ahụ. Ya onu a bụ ndị ọsọfịa. Ee, ndị so sọrọ ndị n'ọfịa no, which is a good thing for us. I kwutere okwu Vasco da Gama. Ama mgbe ahụ, maka ndị be anyị na-asị na anụ na-ada atụ nkịta egwu. Ọ dị m ka ọsọ Vasco bụ ndị ikekwe ọ bụrụ na ọ maka na na-ekwebe mbe na-ekwebe apịa na-eme mgbe ụfọdụ egwu bọọlụ m na Vasco ha na-esi ike. Ndị maka na ma ndị si Lagos ma ndị si ebe ọzọ erute ha na Enugu ebe a na ha ga-adarịrị. Erutekwa ndị Vasco ha na-esi ọgwụ. Kọtụgodo anyị maka ya. Ee, ihe mere o ji dị otu a bụ na anyị na Vasco mgbe anwa bụ ụmụnne. Ndị niile gba bọọlụ ka anyị si gbachaa bọọlụ gbaa ma Academicals, ebe ọbụla, sọsọ club na-abụ Enugu Rangers and Vasco. Even Vasco mgbe a ka akwụ ụgwọ ọnwa na everything o gufere mgbe anwa na-enye ha everything ha chọrọ karịa ndị Vasco. Mana ihe mebụ na ndị Rangers bịara bụrụ state team na-eme ha. Ịbịakwa na Vasco mgbe anwa, ọkwa ndị anyị niile gbakọ Academicals n'ọdị ya. Ya bụ na unu ma onwe unu. Anyị ma onwe anyị, ndị ochie. And anyị kpata bọọlụ anyị na ha ji esi ezigbo ike, because ha maruru anyị ụlọ, anyị maruru ha ụlọ. So ha kakwa na anyị nwee supporters mgbe ahụ. Ogufere Vasco mgbe ahụ, ha ka anyị nwee supporters na-eme. The only thing is that na ha jezi represent the state, ha anaghị emezi ọfụma ka anyị nwa jee represent the state. Anyị na-aka ha eme ọfụma outside the state. So nọọ ya mere mgbe a ndọ maka Vasco ka anyị ji enwezi ike, preparation anyị ji adị very good you Maka ha know. na-enye unu nsogbu. Maka a na-enye anyị ezigbo nsogbu, a na-enye anyị ezigbo nsogbu. So anyị echiche anyị ezigbo nsogbu, anyị jisi ike pụta na Enugu Steeti dị n'ime na anyị ga-eme ọfụma. Ya, old Anambra Steeti. Na ya anyị ga-eme ọfụma. Ka anyị bagodo na Super Eagles ma ọ Green Eagles mgbe gboo. Eruo mgbe ahụ, mgbe ụfọdụ adị mmadụ 11 na-agba bọọlụ, ndị ga-esi na Rangers dịcha 5, 6, 7. Ya dịka m si gwa gị mgbe mbụ, ee, o nwere ihe a na-agbata na bọọlụ a na-apụ mgbe ahụ, anaghị ejeru masị ka ije nye bribe coach, ọ ka ije nye bribe ebe a, ọ ihe ụkwụ gị gbata ka a ga-ewere. So mgbe ahụ na talent anyị, mgbe ahụ enwere Green Eagles, anyị dị very few clubs na-eme ọfụma na Nigeria: IICC, Bendel Insurance, Kano Pillars, Ijaza, gbaratawazia to the level of Plateau United, mgbe anwa. Then agbacha ihe nation ha na-akpọ National Challenge Cup, anyị nwa na-eru final. Either na anyị ga-agba final with IICC or Bendel Insurance or Kano Pillars. So if na these four clubs bụ bulk of the national team, Green Eagles, by then. Ọ ya mere ọ ji adị ka Rangers ọkacha ewepụtacha mmadụ, because anyị nwa na-eru 3SC, IICC mgbe a na-enwekwa ndị mmadụ na national team, other clubs, but a nara enwezi ụdị nọmba Rangers na-enwe.